Afurumejama urukwewo. Afurumejama. Anjiri owa. Arisande nana indena. Ya no ibulu. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Mani tuezu. Mani tuezu. Okay, oya go nye. Amen. Ezo kwa nji anwere bia. Anya no ga akwa. Yes. Anya no ga akwa. Abanye gi so mo mo me ya ro. Omo mo me ya ro shi adika. Ojo. Mana imi fedum. Ai kelega Chineke. Ya go nye mene ya wuru mma maliga mma. Ekele dịrị ya n'aha Jizọs. Ekele dịrị ya n'aha Jizọs. Chineke ihe mere dị mma. Ihe mere dị mma. Ife ndị nye m abụọ nkwa eme ma anyị bịa mmemme nke ka nke onye etu ezu anyị elebere ya anya akwụkwọ n'ụlele akwụkwọ ọkwa ndị nye m abụọ nkwa agụsị ife dị nkọ onye ọdụ anaghị agụ ya and onye ọdụ anaghị agụ ya anyị ji atụrụ mma akwụkwọ anyị amara ma mma otu ezu ebe anyị na otu ezule but anyị letọdịkwa ma otu ezi ime ndị inyom abụọ asụpụrị asị gọmọnta papa ya asị gọmọnta ife duma nwe eme bụ ife mmamịrị gbahala anya ife ndị emere ya she did everything well. Mama Ziba kwa ife dum. Supi bala. Supi bala. Na dubua. Abi tu ife. Amma wonya mbo. Eba kwa Timbe kwebo. Ma wonya mbo ebuluza atu ife. Ase ose no eji mere mukwore o nanya oji anwa ma okaranya ni ife dum ya na anya ejikara hala na anya eme mama leru anya adịla anyị ndị nye m abụọ nkwụ anya abịa leru anya apramavu ava anyị si nkwụ ụdị ala Igbo mkpa onwego ọnụmara ala Igbo dum ije ma ịfụta gị ike ọ gbaghị ma ndị ka na onye ọdịnala ga-epu
Oh yeah, me. I do my best to see that. A young folk. Why they can't buy? Why are they going? I'm not here. Yeah, but the man, praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. How more we got time. Mum, mewo, uma I do more about Tom won't go so. Chineke no ha yere anya ka malitere abali member imu anya abalishi ugbu ụtụtụ anya maliteli iwu nri ọrụ ife ugwu ewupụle nke mbụ ụpụ nke abụọ na-anadekwa ndị ife nri ndị mmadụ dum obi ụtọ meche mmadụ dum obi dizi m ụtọ elege afoto bakwale mụ na emume aka for long time anyị foto bakwa onwe anyị but mmanya nke ukwu a na-emelụ na anyị lụa like this ulu a na-ehiti anyị na-achị ọchị ọ nọghị eme anyị ọchị ọ nọkwa ka ọ ya bụlụ ọgwụla ya ibe nchesakwa ya ọ dị m na-elege chai ọ gịnị metụlụ o ji zọkwa mma onye ihe mụwa onye fụ ndị ife anya mama wonye fundi vanyi ulu anyị wulu mmadụ dum and ifunanya ho fundi ife eme nno ga masị Chineke sị ihe yere maka ha fundi ife anyị lege mama ji fundi ife anya ma gịnị mama emetaga nke ụka ife emege elugo ya na yo na the worded ho nna go chetu nu cheturu leto anaghị etufu mmadụ etufu nwụtụgo onye aka atufu shodi audio ụmụ dị njọ eji eleto obi iko mama mmadụ dum ndị fefu ya anya expectation mụ Chineke oyere maka ha ifurite onwe anya nnọọ mama ji mekọta anya olu maka mama mekọta anya olu ịbịagodi mmeri mama complain sure nwanne omega no lokotokwa ha sị hai jene bu ya menka no na-emeta mama nọkwa dị no ye mela so ife hụ omeme nchese mmadụ meghale m ife masị ha mgbaghara maka fara mama a na-akpa ịda so bụ m obi m owu Chineke ma nnọọ mama ọzọ hụ mekọta anya olu so I make a Chineke bottom ibe ọnọdụ salubero anka kunsa na so na ga te ko chinya obu ya me sai na Chineke mee ya mma. Let the soul be rest in peace. Amen. Ana nsakwala ya mi go so for omo awi no ha mo aka dị ya mo ko dị no ya mo ale kwa wa ya mo awa anya wa ya mo omre madum ya mo ada wa ndo mo one ahande maga muni fe no chi na anya ya mo muni fe no chi na anya no du gbe ife ji aka anya say for more than 200 years I akaji ko homo aka na anya say ekele dịrị Jehovah for the interview ekele m Chineke anyị ma na sị n'ụlọ ọdị Jehovah dịkwala gị ndụ izbere aka agwụ ebe ọ ya ka karịa n'ọdụ ugbu a amen mmepe ụzọ ya dị karịa n'ọdụ ugbu a amen ọganiru ya ka dị karịa n'ọdụ ugbu a amen ịfụnanya ịdị mma nke Chineke ya ezuru anyị oke ime ịbọ ọ ya gara onye ọbụla ọkpọ onye ọbụla gị bịa mgbe onye ọbụla ga-ala ya alakwa udo ife mberede ka okporo ụzọ anyị ga-ezukwa onye ọbụla ife ọnya ya wụ n'ife mberede ka okporo ụzọ eluigwe ga-ezukwa ya amen. So I need you to make average is 20,000. And I need to more people. And I need to carry my half a day. A man of it said I
mmalite na ọgụgụ. Anyị na-ekele gị n'ihi na n'okike ụwa ị mara n'ụbọchị taa na anyị ga-agbata ebe a maka nwanne anyị nwaanyị. Anyị ekele gị onye mere ka ọ dị mfe ịkpọnata ụmụ na nhazi niile nke a haziworo. Onye nwaanyị nara ekele n'aha Jizọs. Ememe a ka anyị na-ewere na-enyefe n'aka gị dịka anyị na-amalite ya. Anyị arịọ ka ịchị isi n'ihe niile ka ị hazie ya n'onwe gị. Anyị achọghị mmụọ niile nke ọgba aghara na mmụọ esemokwu. Onye nwaanyị nke agha mba ga-emecha ihe a Chineke anyị naanị aha ga-abụ ya ga-ebuli elu. Imela Chineke dịka anyị na-emepe ememe a ba n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Nwankwụ Oloko Otonwa of ndị Ọkpara of Elu Ohafia Abia, Elu Awa of Elu Ohafia. She was born at Ndi Okara compound on 10th of March 1921. Profession: she was a very good farmer and herbal healer who saved many lives through the use of herbs. Service: Late Miss Mercy Awa was a selfless person who gave up her comfort and excitement to ensure that she invested in the lives of her children, her siblings, her grandchildren, and others, and including strangers. Her home was open to all. There was always an available bed, mat, plate of food, smiles, word of advice, rebuke. Hobby: she also loved to sing songs. She loved to care for others, and so you would not. She also loved to sing. She loved to care for others, and so you would most likely find someone with a health challenge whom she's taking care of at the house, even when she had health challenges herself. She was totally available to provide care to those who needed it at every hour of the day. So that she at some point mistakenly told some robbers who were attempting to gain entrance into the house to hold on as she was coming. She enjoyed singing, dancing, and she almost always wore a great smile. Late Miss Mercy Awa Anya died in the morning of Sunday, 15th of December 2024, after a brief illness. You're welcome. I'm at Helena Bonga. So this is my tribute to my grandma. Truly, life has an end. When we were kids, we think of nothing but celebrating our birthday and happiness. But little do I know that we draw closer to our graves, even as we celebrate, even as we happily celebrate. I have learned to make every day of my life count, because life waits for no one as time flies. Today we gathered here to celebrate the life of a true special woman, my beloved grandmother. She was an embodiment of kindness, sincerity, and love. To me, she was more than just a grandma. She was a guiding light, a source of comfort, and a constant source of support to me. One of the things I will always cherish about her is
the way she made me feel like I was the most important person in the world. She had a way of putting others first, and I was grateful to be on the receiving end of her love and attention. In her presence, her presence in my life was a gift, and I am grateful for the countless ways she supported and guided me. Even in my dreams, she was there to serve me, offering a sense of safety and security that only she could provide. And in working life, she shared her wisdom and secrets with me, trusting me with precious insights and stories that I will treasure forever. As I reflect on our time together, I remember of the countless ways she showed up for me, putting my needs before her own and loving me without condition. Her love was a sanctuary, a place where I could always find my peace and comfort. Though she is no longer with us, I know her legacy lives on through me, and I will carry her love and lessons with me always. I can't say goodbye, Grandma, but go well is all I have to say. Truly, I accepted that this day will surely come. But it's kind enough knowing that your end is precious as it is today. On behalf of my lovely, my beloved wife and children, we greatly wish that you find rest in the sight of God Almighty, for we know that your good spirit will forever live with us, live among us, now and forevermore. Amen. Elu Ohafia Abia. Always go. I'm the author. Okay, they get by. They get. Mama Mercy Awa Anya. The first Bible reading from the book of Hebrews chapter 9 verse 27 I read. As appointed unto man wants to die, but after this the judgment. Hallelujah. Hallelujah. God, I always Emma Kokoe Okpokpo si mama bịaghị bata na agbasokwa so m sị ka mma abịa ka ogbe agbaso abịala m so agwa ekeme ga-esi ruo ya si ama abịala ya kpekwa agbaso. Hallelujah. Achọrọ m ibido okwu Chineke ma site n'ajụjụ. I want to ask questions. Please, I would like you to listen very carefully before you answer that question. Please, if you are here, you know, if you are here, your mother is no more alive. Your mother is no more alive. Can I see your hand? Yabu no here, yabu nega no bagendo, nega no gendo, fero Chineke aka. Good.
ya bụrụ nna gị anwụọla fere Chineke aka. Good. Now, hear me. I'm a funny man, but hear my message. I am preaching. Now, your mother don't die, your papa don't die. Now, who is the next person to die? It's you. Now you will go die. You can't run away from death, no matter who you are. There's no way you can do it. I say, I will not die here. Nothing will. No matter the amount of money, even Dangote or whosoever, even our president, a day is coming that they will do what? They will die. That's why you need to prepare yourself. As a living soul. That's why you need to prepare yourself, because you don't know the date that you are going to die. Your mother has died, your father has died, maybe your uncle has died, your elder brother has died. Now, who is the next person to die? It's you. In the book of Hebrews chapter 9 verse 27, the Bible says something there, that he disappointed unto man. Just for that once, not twice. I think the book of Job, he says something like that man knows one day you must die. Now, since we know all this is, and we have it in mind that we must die, you need to prepare yourself that one day I will die. Do you know the reason why you're going to prepare? Because you are a stranger here. You are what? A stranger. If I have a given nano, you don't know can you make Chineke can you make? I am not here to behave the way we think that you are behaving. There is a purpose why we are here on earth, and every human being here on earth must follow the principle of Jehovah. Hallelujah. Hello. So we need to prepare ourselves. One day we are going to die, and after the death, what will happen? Judgment follow. I don't know how we prepare ourselves. Many people today claim to be whatever they claim to be. Whether you are a chief, whether you are a pastor, whether anything you like claim to be. But I want to tell you, brother, prepare yourself. Anything that you are doing here on earth, you are going to give account of it. Some of us here, we are killers. Some of us here, we are killers. Some kill by words, some kill by poison, some kill by some stupid sacrifice and rituals. Some do one thing or the other that will take life. There are many ways to take life, not only by poison. You can use your mouth and destroy people. So you better repent. There are many ways to kill. And remember, if you are a killer, heaven is not for you. Life. I don't have much to say, but I want to tell you, prepare yourself. One day you are going to die. Today Mama is there. If you meet Mama as of I think last year, she died last year. Before the death of Mama, Mama always prayed drama to us who are very close. And I started telling people, this woman is no more. Other people say, yeah, Magia, Morgani. Yasim Namle Banana, Quoko, Agari Lutum, Nasinam Moko, Refu, says, hey, Mowo give me through. You know what? I can know the right place. Yasimoya, Alasemalaje, and then Chia now. At times, they were well known. So someone was there. They were very close to the church. Mother Chia, I will begin to my beg. Don't go. Yasim, no. Alasemre, Anatomato. You say, wow. Look at life. Look at the age. Look at the age of this woman now. Omagbono, Omagidamuna, Elu. Yes, I know actually Elu. Now, Koko, Elu Dum. Chai.
One day I started listening, say, God, I think one day I will be like this woman. What will be? See, let me tell you. Even one about and a mama. Don't mind me, I'm a preacher. In him now, I go away and go away. He come, even one about again, mama. All your body can do okay. A day is coming. They can let you ma okori. Now, let that picture in the back, that program. Open the front page there. Open the front page. Yes, the front like this. Look at the face of this woman. That lady and then madam Bob Wababia. That mother, this woman and madam always okay. But over this woman change the say like this. So more women are married around Bobabia. You better do them now. In Christ Jesus, the day is coming. Everything about you will fold. Look at the person by your side. Look at here. We call it Uwanto. Did you hear that? This echo here. Huh? When you started seeing them in your faces, please, you better package yourself well. Tell the world the truth. Tell your children the truth. I wonder why some men, somebody guys who live from 50 years upward, some of the people that are in the chief palace or those if you go to them, you see them lie like tomorrow no day. Some of them they lie like tomorrow no day. And they will confusion in the family. Don't kill me, I'm a preacher. I am telling you the truth. You can't kill me. Only God will take my life. The same way in the family, a man who's supposed to tell the children the truth will be the man that will tell lies. How do you think that we will do? Now. It's not gold. Mama, advise your children. Tell them the truth. Tell them who is who. So that by the time you leave the earth, peace will reign. Show them things that they're supposed to know. By the time you leave the earth, peace will reign. Let them tell them lies so that they will begin to fight. You know, they will start fighting against them. May God help us in Jesus' name. Praise the Lord. Thank you, you people have heard the word of God. That once man died and judgment. As you have heard the word of God, I don't know. You better prepare yourself. Because it's mama today. Maybe you, maybe me tomorrow. So when you are completely prepared, that it will not take us unaware. May God bless us. Let us pray. In Jesus' name. Ancient of days, the God of glory, we have come to thank you and to give you all the praise. We come to say thank you for you have given and you have taken. May your great name be exalted and may your great name be honored. Thank you for this woman, Papa, that which is our mother and our grandmother, which, O Lord, are coming, O Lord, to you. Receive his soul in great peace in Jesus' name. Ancient of days, we hand her over to you and say, Jehovah, God of glory, we have served you on the earth. As we serve you on the earth, O Lord, in heaven, there is a mansion for her. And we say, glory, honor, majesty unto your holy name. As we, O King of glory, have come here to, O Father, Lord, experience the burial of our grandmother, we say, O Lord, when we depart in peace. If the ones are going on the road, Baba will reach our destination peacefully. In the name of Jesus. And those going on the air, Baba, they will reach their destination peacefully. In Jesus' name. May your name be exalted and may your name be honored. In the name of the Father, and also the Son, and of the Holy Spirit. In Jesus' name we pray. Praise the Lord. Oh, Mama, everybody.
Let's pray for the offering as I give to the man of God. Pray for the offering, sir. All the family should come, and friends and well-wishers. You are welcome in Jesus' name. I want to use this medium to welcome our father in the house, Reverend Dr. Bishop Elu Ohafia for the prayer. Amen. Hallelujah. Amen. Biko gai bilio to kpere zinule kpere. Otu ihe dị m otu ọbụla m mechara bịa mee kokoye pọmpom ọkokoye unu dum awaala mma unu amaala ya mma bụ mbụ nwa mma unu dum bụ ndị m bịara mbịa ọ bụ nnọọ dai ịgafekwa m ihu ọzọ ga mara ị na-adị ibu ka mma gị. Hallelujah. Number 1, unu kwụwa aka ọtọ na karịa years mmanụ. A ga-anọpeghị mmanụ bụ ma aka gị dị ọtọ. Because mma bụ onye muchi. Na like ihe ọbụla ọ na-eme ka ọ kwụrụ oguzo mee ya ele okwesịrị ome ya. Isi ya omejọla ya ọsọ ikpere. Praise the Lord. Church, shall we rise on our feet? Because I believe the prayer. All not the God massing Pidota Hagan at least 130 years. 120 years because more as an anger not 357 years. More one 300 and day. Come one gano. And away non kaga no. Egana hamana mabaga. Atmana wo chamcha. Even how many years in the Bagatwa away Sioku. Because I had so can you go babu chine kamara gogologondo nezinula nina enye baila ha tiketi gogologondo ka hati ogologondo obu gogologondo nke pro na ebugari n'ụlọ ọgwụ from here to here no ezi ogologondo ekpere go nyabula ka Chineke mee ka ha gị ndụ ogologo. Jesus. God to another Jesus. Yesu no mama black believe no toto na iye na bale. Emecha mbe mayo si ko Galilebe el man de proje ba oremme somebody attack ne sinula. Man go to a one and bend. Ne rula pa ko porata ko kwishi dan goro na ha Jesus.
onye ezi omume ọ ga-abịa n'abalị ọ ga-abịa n'ehihie ọ ga-abịa n'ụtụtụ ọ ga-abịa mgbe o chere na onwe onye ga-ahụ ya anya ebighị ebi ị na-ahụ ya anya Jehova sị gị pịatuo ya n'aha Jizọs ibe ka Chineke tụsụ Chineke ndị agha mepere ezinụlọ ụzọ mepere ha ụzọ mepere ha ụzọ ihe ọma nke mma na-emepụtabeghị na ndụ ya Jehova kwe ka ụmụ a ka ha mee ya mechaa ya n'aha Jizọs ogologo ndụ ga-abụ nke ha ha ga-anwụ ọnwụ nwụchu okwu ọzọ ha ga-akpọ nzukọ a bụ na a na-agba nkwụ bụ na a na-alụ nwaanyị ọhụrụ bụ na ewuola ụlọ ka ababepe ụlọ a na onwe ya gara ala bekee na ọ lọtala n'uto na onwe ya zuru moto ka ededikete moto a ihe bụ ka ụlọ ga-akpọ nzukọ ọzọ ka dị ka ọ dị otu a ka n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Hallelujah. DJ nye ezinụlọ a egwu agba egwu. aka were jee ozi biko ya etekwa n'okwu ọ dị nke nta mana Chineke gọziri ya gọzi ọ ga-amụbara unu n'aha Jizọs. Praise the Lord. Achọ n'iji oge dị ugbu a ekele ndị bịa mmemme. I will not fail to appreciate my pastors, the senior pastors, and the Bible made us to understand that we should give honor to those honor due. And that is why I must honor them first. God bless you, sir. God bless you, sir. God bless you, sir. Every one of you that may abandon what you are doing at home to make me happy, to follow me to celebrate my past moment. God is going to bless every one of you. I want to also say, every one of you that spend your time, spend your money. The Bible says how good and how pleasant for brethren to do it together in unity. Because of the unity of the Spirit, we are together here. God will bless everyone. Because Chineke gọziri and making a magic. If I plug it there, Chineke do no. They can allow us of the labor everybody say to our God. After Jesus one. Amen. Ọbụrụ ga-eche anọrụ nwanne ruo mgbe opi ga-adị onye nwanyị ka ọ dị otu a ba n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Aja lara aja situ onye nwanyị Chineke Afa Mercy Anya Awa afọ onye ndị maka Elu Ohafia. Anyị chadne
weliga Mama Mercy Awa Anya. I like time. If I don't get a hammer, I told me because what if I million and don't be no control more than one man. And also one man and you mele in a cotton in my obi odu and they will come together in a sure that if I got onions. Nanjima cooperating German one beer, if I bash a man, Yanya came to it, and I need a great Chineke Yaka, and make a lende, sheep of Washa, Mandajare, Zaria, or Mandajaka, or Mandajamo, Happy, or Mandajaba, Mandajo Maki, a Chineke, Duawama, Gretam weekend. Mande Duane, Better Mande, Pastor, Mande, Brother, Mande, Wesa, Diaka. May Fedum teacher, no ye me, will Lilia Mama Gatian. And my silly whip will be away. I think I can be pre-wash, other one you put mother and and the man know what I found. I see, I am a cotton. Now a man of it does not mean that I knew what again. I am a Naganoka Umune. I am not passing. If I never buy a manual, do my Dakota, Here make a sure that a Canero mani do rani, no Chicota in Bonondo, and you would have no Chicota, again the two Sergeant and Yachicota Rani, Chicota Melwo, Wamana, that I'm Wulu, Canero and Agarado. Onion called the Amma, which is Siban, Onion called the Roger, which is Macaribia, and Yarataka, I pen, and no E. Pandemon, no Havia Chicaya, if I get back with a mother and on one my separate, I on one my Mabahan, and I can say,